dị mma, ọmụta na ada dị mma, nyaba na ihe ọbasa mma. Asị m ahụ ya egbu m egbu nne m n'okorobịa. Asị m ahụ ya egbu m egbu nne m n'okorobịa. Asị m ahụ na-egbu ụwa dara m n'ụzọ. Asị m ahụ na-egbu ụwa dara m n'ụzọ. Asị m ahụ na-egbu ụwa egbuzi n'ụmụ okorobịa. Asị m ahụ na-egbu ụwa egbuzi n'ụmụ agbọghọbịa. Asị m ahụ na-egbu ụwa dara anyị n'ụzọ. Dara anyị n'ụzọ ka ije wee merite okorobịa. Ọkwado onye dị ndụ na-eje ozi Chineke. Ọkwado onye dị ndụ na-ekpere unu Jehova. Dara anyị n'ụzọ ka ije nụ mkpewere Chineke. Ya. Asị m ahụ na-egbu ụwa egbu nne m n'okorobịa. Asị m ahụ na-egbu ụwa egbu nne m n'okorobịa. Asị m ahụ na-egbu ụwa dara m n'ụzọ. Asị m ahụ na-egbu ụwa dara m n'ụzọ. Dara m n'ụzọ ka nje wee merite okorobịa. Mmerite okorobịa na-agaje n'ụwa n'ụwa anyị n'ụwa. N'ụwa n'ụwa anyị n'ụwa ma mụwa n'ụmụazị n'ụwa. Mụwa n'ụmụazị n'ụwa ma tụwa ụmụ m mụtara. Ụmụ m mụtara ụmụ m azụwakwa n'ụmụ. Ndị ọ na-erighị eri ọnwụ na-egbu ụwa gbujie m. Yawa. Ọnwa egwu okorobịa. Eziokwu eme nke akọkwa o. Akọ, akọ. Ihe a na na-ekwe n'elu. Akọ, akọ. Akịrịkọ jukwara akịrịkọ. Ndị ikorobịa anyị nwere be anyị si na ọtata abaghị egosi na be etozugo ndị eji ikorobịa eme ya na ọnwa ka esi wee lie ọlịlị tata na ibe dakpudoro anyị kpanchi awụ ụta ma ọ bụrụ ya echedo obodo a anya bụ ibe anyị ji wepụta taa ya na anyị akwadoghị ịbụ ụva a na-eti ichekwa ndụ ka esi eti ite mmanwụ mgbapụtanị ka anyị bụ unu Igwe. Igbo nnọnụ, Kedu ihe mere ọkụkọ ji wee tinye onwe ya n'ụdị ọnọdụ ya? Ofu mkpụrụ anya ji isi ụgwọ. Ego dị nwaanyị ibe m. Ego dị nwaanyị ibe m. Ya dị ba. A na-ekwu nke nne aṅara ha ntị atụpụrụ na ha ọnụ. Ị mere nnọọ ọfụma na ịgwa ha eziokwu ihe bụ obi gbasatara ọkụkọ. Ihe ha chọziri ka ime eriwe anya na ọ dị na ịka bụ n'obi ịlụ nwoke nwugoro anwụ. Rọpụta akụnụba nna ya niile nnọọ hapụcha ihe niile jeza nnọọ jee nwụrụ etu ahụ. Oke mere m alụ. Ka anyị baba ụnọ, Bataba ụnọ. Ife ọkụkọ ji dabanye n'ụdị n'ọnwụnwa chịkọnata onwe gị ebezina akwa anyị na-ebe. Ọ nke na-eke ka ndụ anyị ncha niile dị n'aka. Ihe sọkwa anya ka ọ ga-eme. Ọ bụkwa ị na-alụ nkịta ije n'ụdị sọsọ gị bebekwa akwa. Gịnịkwa bụ nke gị kịta? Gịnịkwa ozugbo nnụnụ enwu na-emezina ya ozugbo ozugbo ka anyị nara ezinakwa. Gịnịkwa ozugbo nnụnụ ozugbo nnụnụ gịnịkwa ozugbo nnụnụ. Ned, ọ gịnị ka ị na-egbu onwe gị? Ned, achịkwa m ewu mmadụ. Ịkarị ṅụrịba na chi gị mere gị ihe ọma. Ọ bụrụzie na ọkụkọ lụrụ gị nke taa nke echi, ị bụrụzie nwaanyị ajadụ. Ọ mgbe ahụ ka ọ ka mma Ned. Hapụ ọkụkọ, ọkụkọ nwa ụchụ, ụchụ nwa. Bịa, mmadụ hapụ. Ozugbo. Ị ga-emecha nweta onye ka ọkụkọ ma ị na-anụ ihe nna. Nne Nnedi. Ewo. Olugo nke otu a. Mụ nwa nne ọkụkọ ka iji akụ asịrị. Elekwa na mụ na gị kwụ. Olugo nke otu a. Na ikpe amalụ gị. Ikpe amalụ gị kwube ka o siri gụọ gị n'obi. Kwube ka o siri gụọ gị ilisigo n'ego nne ọkụkọ. O wee bata ife iji kọọ ọnụ. Nnedi. Ewo. Na uwe elisi ego nne ọkụkọ. Ọ bụrụ isi iji ọkụkọ wee kụba asịrị. Nnedi ọkwa mmụnwa nne ọkụkọ. Marapụgodi ihe anyị na-ekwu. Nnedi anyị akwụ arapụ ya. Ilozogo. Nnedi ọmụnwa ka iji akụ asị. Ma ọ bụrụ etu ahụ, ọ bụrụ etu ahụ isi chee ya. Makekwana ịchọ ka m mee. M ga-anụbazi onye nwụrụ anwụ. Ịfụnanya mụ na di nwere ebe ịnụ ya nwa ka gị na nna gị ji akụ m asịrị. Hapụ ọkụkọ, ebe ọkụkọ nwụgo ya jebe. Mechie ya ọnụ. Mechie ya ọnụ ọkara ọnụ nke otu afọ mechie ya ọnụ. Nnedi, nwa nke bụ ihe nwụrụ ya gaba. Mechie ya ọnụ. Mechie ya ọnụ. Nne Nnedi. Nne Nnedi ikpe amalụ gị. Mara marụ na okwu e kwuru n'ọnụ bụ obi afụrụ n'anya. So Chukwu onye okike ya eji gị nwa nwaanyị kwuru n'ọnụ wee ji ya kpee ya ikpe. Ego dị asị m nye kpee. Mụnwa ka iji akụ asịrị. Chi kpee. Chukwu ya eme gị. Nye kpee. Nye kpee. Ego dị nye kpee. Here. Igwe iche ebe m ekenekwa m ụlọ ọzọ. Ife m na-eti lili n'okwu a bụ na ụmụaka ga-ekwu ife kpata afa ji mee omume afa mee. Onye gwalụ fa mee? Kedu ife melụ? Ichie Ndụka, ife m na-ekwu bụ ka anyị jiri kene nwayọọ wee soro okwu a nebanye anya n'okwu a ọfụma maka na ụmụaka ekwuru efe ọbụla. Anyị makwa n'anya enele na ma nke alụ adịmadị n'ife aghụghọ. Ka anyị welu nwayọọ ka anyị welu na nwere ife akwu. Onye nkwuzi? Ojukwu Emeka kwu. Kedu onye gwalụ gị kwuo ife anyị na-ekwu? Kedu onye gwalụ? Ha! Nekwanụ m anya. Ife onye ọbụla na-agba ọsọ ya ife a, ọkwa ife kpọ afọ a mmọnwụ kpọ. Afọ a igwe si onye ọbụla akpọkwana. Ichie Ndụka ka ngwakwa nile. Ojukwu Emeka bụ mmọnwụ ka ọ bụ. O nwere na onye na-agwa mmanwụ ife ọ ga-ekwu biko. O nwere onye na-agwa mmanwụ ife ọ na-ekwu. Nke a bụ eziokwu. Mana mmadụ nọ ebe mmanwụ kwuru okwu ga-ekwunwu ife mmanwụ kwuru. Gwa anyị ife mmanwụ kwuru. Ya nkwuo. Nkwuo. Kwurunye. Ka nkwuo. Kwurunye. Were ndidi ka ibe anyị na-ebidesara anyị okwu na anyị zuru ezu ebe anyị nọ. Eze mmụọ nọ kwuru. Ibe a bụ ife gbasara mmanwụ gbasalụ ndị mmụọ. Eze mmụọ ọkwụna anyị ka anyị esi wee so ibe igwe nnọọ maka na a na-aga egbuche mkparata mkparata ma gasala onye nwe ubi. Ihe mere bụ na ọ bara uru na anyị na-agba okwu gburugburu. Nwatakịrị nọ n'etiti anyị ka anyị rapụkana na ya ka okwu ibe ahụ bịa n'uche ibe ahụ bịa n'ọnụ ya kwufu mana okwu bụ nwatakịrị n'ọnụ ka eji anwe ikpe. Biko igwe na ndị ichie ibe m, ana m echekwana na nwokorobịa bụ ọkụkọ bụ onye na-anọchite anya ndị otu ya na anyị ga-ezipụ kene n'akụkụ ka anyị bụ ndị okenye tinyekọ isi ọnụ wee chee maka ife a ga-eme okwu a ka anyị wee dozie ya ọfụma. Mba, nke a bụrụ ome n'obodo anyị bụ ebe na-atụ eji ama atụ zuzugbe zuzugbe. Anyị nwelụ ka anyị si azụlite ụmụazị na-egwu omenala ntọnala nke dịka oge esi bụrụ onwe nke fa ma mee ya ememe n'iru anyị esi ka fa kpụrụka ọ maka gịnị? Ọ bụrụ ụmụ anyị ka ha bụ fa ga n'iru kwue ife kpata fa ji mee omume afa mee. Nwere ebe a na-arapụ fa ka fa gaa. Igwe ndị ichie, kedụzi maka ebunu a ga-eji wee nụcha mmanwụ arụ? Taa! Na nwa egbe buru iyi. E na-ekwu arụ mkpi ma ị na-egwu ukwu. Anyị na-afọ gị na-azị jụcha arụ, gị na-azị jụcha mmanwụ arụ. Anyị na-afọ ekwu okwu tọgbọ n'ala. Ị ka na-ekwu jụcha mmanwụ arụ. Arụ dịkwa nwa. Taa! Anyị ghara ịnụzikwa fim n'ọnụ ya ọzọ. Igwe, ilezi anya fụ na arụ jụrụ m oyi maka na anyị amara ife anyị mere. Nsị ka m jụọ, kedu ife anyị mere eji wee maa anyị ikpe ọnwụ? Taa! Chelụ, chelụ. Ichie Ndụka, ife ị na-ekwu ọ na onye ama ikpe ọnwụ ama azazi ọnụ ya? Ọnụ ka ndị be anyị si eme biko. Ịgwa mmanya. Ibekwe. Ọ bụ na m amarụ gị ọfụma mma sị na ọya afọ ịyalụ mgbe ị dị n'obele na o bido kwakwanụ. Aka m arapụ ka aka m ayọba ka arapụ nke ị na-ekwu kịta jee tụba alụ maka ya. Mana kedu ife butere ife a? Afọ nne na-achọ onye ife a ga-ata isi ya. Ọ na-adị ka onye eri isi m mana ọ ma nkwe mume. Ọ ma liri isi m. Isi m ama mba nata ya n'ọnụ. Eze mmụọ, gwa m ibe ma mme. Igwe adị m ime wee jebe n'oke. Ana m atụ egwu mgbe ata na-akụ n'anya. Ụmụazị ị na-ene anya atakalọwa igwe, atakalọwa obodo. Vamelula ana, vamelula ihe obodo na-asụ ụsụ. Nwee na-achị na aba na onwe ekotogo evu, ichikotela evu ya ka evu ya agba. Ọ kpatalụ nkwa arụshi ngwele bịabalị ọlịlị. Ya na egwu suru gede ya na-ada bụ egwu mmụọ na ụmụazị ya agbakwana ya ka ba metere. Ba metere. Tụọ ka ọ dị. Igwe Igwe biko, ofu ajụjụ a njụ ka m ka na-ajụ. Gịnị ka anyị mere? Gịnị ka mụ na ndị otu ọgbọ m mere iji tụọ anyị nga maa anyị ikpe ọnwụ? Taa! Nụrụ ihe. Oo! Ichie Ndụka zaa ya. Kedu ebe bụ koko? Zaa ya. Koko! Kedu ebe bụ koko ebe ọkwa? Kedu ife ọ ga-eji bụrụ mụ ga-aza ajụjụ a? Ọmụnwa ka a jụrụ. Ka m jụkwasị ya ọzọ, ọmụnwa ka a jụrụ. Ị na-achọ onye ya ata isi ya. Mana o metara ya eburu. O metara unu ga-ebu. Ịma m fụrọ m. Ibe mere ihe bụ eze mmụọ na eze mmụọ na-anụ ibe mmụọ na-ekwu. Na-anụ ibe ndị mmụọ na-ekwu. Eze mmụọ tinye ọnụ n'ime a. Gwakana ndị a ebe ọ bụ ya ka va melụ eji wee maba ikpe ọnwụ. Igwe ezikwe n'ozi si ji ezi eze mụbụ eze mmụọ ma jezi ya mana asịzi gwa ajụbụta eze igwe nke bụla ọrụ. O nwere izuzu a na-agba onwe ka izuzu onwe izuzu a na-agba ebe a isi mụbụ eze mmụọ dugo dịka aja ya kwa eji nke m wee ya ajụ igwe maka agwa a nara atụ onye ya na esu atụ ejekwu nwa dibịa nene nshi anyị na-agba gburugburu na-agba gburugburu na-abụzi eze mmụọ ya ekwu igwe ma gụghị igwe chetakwa eziokwu na eze mmụọ bụ udenekala arụ na amafụ ụzọ abụ na eze mmụọ bụ isi na-ebe ogidi bụ ogidi isi anaghị ebe ogidi bụrụ ogidi ọkakwa onye onu na eze mmụọ bụ udene tozugolo ogo bidogolo nje izuzu ụmụ amosu mana igwe ọkwa gobe igwe kwuru na obodo anyị ebe na-atọ na o nwere alụ na o nwere ibe mmadụ ya ga kwuo n'ọnụ ọbụla alụ na onye ọbụla kwụnyere ibe n'isi ya rafuo onye tọgbọrọ n'ala ka ezi ka o sikwuru mmụọ eze mmụọ ya akpọ ya bụ okwu aba ịbụrụ na ọrụ kwala ka mma n'ọnụ egbuli igwe nye okwu ghara ebe onye kwulie ọ ibe nọ ya. Eze mmụọ anụghị m ibe ikwu ekwuru m ya nọ nke nwa bụ eze mmụọ na n'ibe mmụọ na-ekwu na n'ibe ndị mmụọ na-ekwu a na-atụ na anyị ebere igwe ọ bụ ndị mmụọ mana anyị ma na anya nke gị na-ebe igwe na-abụ ndị mmụọ wee sị gị ghara ebe ibe na-ezi gị ozi bụ ibe ị na-ejelu ozi ma nke na-ejelu ndị ma ozi jekwere ka anyị na-aba tikọọ isi ọzọ ka ị bịa gwa anyị ka anyị esi wee kwuo n'ukwu gbara onye bụ ibe m na-ekwu. Igwe egwu ara atọ ahụ bụla ụzọ mmemme ka ishikwu. Chukwu osebulu ụwa Chukwu na abụrọchi nta ajụ ka anyị bịa ayọ ka anyị bịa ife na-eme n'obodo a ya ka ji m ya wee bịa wede ka chọọ nya bụ isi ka anyị mara ebe nya bụ ife si ichie nwe obodo a biko na-ekwe na nzu ọkpụkwụ mapụta na ya na-enu nzu oru mmụọ na mmụọ mmụọ dị na na-enu nzu na-ayọ ka anyị na-ayọ ka ụnụ mara ife anyị ya ma ife pụta n'obodo a n'onye ka anyị bịa. Otulu ululu ọ sị na mkpụtị dị ya otulu aka otiti mkpu na-eti n'ubi dị ji agari ululu ọ sị na mmadụ ya echirekwa aka ghere ugbo ọ sị m ululu odi na ajọ nne idi ya ululu aka na ife a na-eri ya na-akpụ ya ezigbo nne na ajọ nne idi ya ulugharị ya na-eri ya na-amịcha aka ọ sị m agarị aka na itinye kpọ dị n'ime ya. Atụrụkpọ ogheri atụrụkpọ ogheri bụ ume atụrụkpọ ọkara bụrụ gbasi okwu ike n'ala ijite ogheri ijite ogheri bụ efio. Ọsịmete ọbara n'ọkwa ka pụta ife ka na-ekwu okwu ya ete ogbi n'aka ndị mmiri bịara ọsịm ogbi ọbara sisi gbada ataba ọsịm ọbara ete na-eyi egbu anụ ọbara ogbi si agbakọtakwana ya azụ ọbara ogbi na-asị agbakọtakwana ya azụ ogbi na-abụ ka e wee nwee ya ji ana. Igwe bi na mkpume igwe bi n'enu bi na ọsị m ijite ọbara ọsị na aya aba nzu ijite ọkara na iji afọ ya eje ofu ọbara na aya abalị ya nzu ọsị ọbara gwute na ọnya ka agwụ bịara ọbara ọkara ka e wee wepụ ife na-agha aghụghọ na aghụghọ eshikazịa ọbara ofu na ya ebutekwa mma ya. Ọsị m ijite odi na ọchịchị dịkwa ijite ete na onye ka alụsị bịa sị ka ya gwa anyị ọsị m ogeri di m na oji mmadụ aka n'ukwu odi ruru na osi na oje n'ikwu na-ewe jide mmadụ odi ete na onwe onye na-eyi egwu kịta ọsị m odi ogiri na onye ka ogwu bịara ogeri ete maka ọya afọ. Ete ogeri ọsị na ọkwa n'ebe na-efi ya ka eji ewe menya bụ ife ete ose na-ekwesịkwa ya ṅụọ iyi ọbara ogheri kwuo na nzuzu na-ezuzu ezigbo nzuzu wee je nya bụ ije eje ọsị m ogeri ete o wee kwuo na ya enye mmadụ ọya afọ na owuru bụ ọya afọ. Ogeri ose ọ ya nye mmadụ ọya. Ogeri ọbara na ya edunakwu mmadụ ọna. Obodo afụdebe. Ọsị m ọbara ogheri na fa azụzụ ezuzu. Ọsị m ọkala ọra n'ọnya ka eji wee na-akpọkụ ngwu nọ n'obodo a. Ọkara di m ka e wee kwube okwu eze ọkala ose. Osi m ofu na mbụ ka afọ wee na n'obodo anyị. Ofu ọra ka anyị wee nwee anyanwụ na agbara. Ogeri ofu ka ada ayazina. Ọsị m ofu na mbụ na afọ afọ na ofu ọra anyị enwe anyanwụ na agbara. Ofu ogheri si ya ekozi mmadụ oru m ogeri ọra nyanya na n'obodo anyị. Igwe igwe obi n'elu obi na igwe obi na mkpume. Onye a na-asị ka ebulu ebulu ọsị ka agbara sọsọ ya. Igwe ekene ngị. Ihe ikpebi ebe a ka o jedebe. Ekene ngị. Ndị ichie ekene m unu. Ndị ichie unu anụgo ibe dibịa kwuru. Igwe na na aba aṅụ ọ gbara amaka. Ọ gbara ya ọbụma. Eziokwu na na-atụ n'ilu na-atụ na kpakara ya ọzọ mana ọzọ ya ana. Mana arụ a na-abụrụkwa n'ọzọ ma kpakara abụ mmasị ya maka na ọ ya alụ ọkpa wee nna wee bụrụ ụmụ ya. Efe obi. Igwe. Na ije nwa gị na ndị otu ejele bụ ije ebio. Isi mmadụ aka aba n'ime ya. Mana ị na-alụ obe gị ịgwa nwa gị na o nwere ezigbo chi. Gwa ya na ndị be anyị na-agụ osita n'ava na osita ata dịlị mma ọ dịlị gava. Gwa ya na ọ gbanarị taa na ya bụrụ na ọ ya agbanarị echi. Ịnụle ya. Dịka ọgụ. Igwe. Jee tọrapụ ụmụ arab ka banaba. Igwe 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 bụ na nkume. Igwe bụ na nkume. Hey! Dekwe na ọdụmọdụ nwoke na-agba ọsọ na ya ga-nwata nwaanyị fụtalụ fụcha ụzọ igirigi. Nna wepụta aka kwela aka.